bata government house ndozi kwuru ndozi ụlọ kwuru ụlọ Peter Obi mesịrị government house ọ bụ na iwe dị iche adịgo anyị kwọọla ya aka anyị batazia na Anambra steeti secretariat ụlọ kwuru ụlọ Peter lụrụ n'ebe ahụ ọ na-enye m aṅụrị oyibo Peter Obi Peter Okwute anyị wee kelee njem wee bata na ABS Anambra Broadcasting Service wee jụọ ma kedu ka ibe si aga basi m kene Peter Obi udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe afọ udo na-adị udo wetara mmeri obodo udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe afọ udo na-adị udo wetara mmeri obodo mmụ Anambra steeti bụ anyị biko n'ụka ịchọwa n'udo maka na ebe ịfụnanya dị ebe afọ udo na-adị obodo Anambra steeti nke Jamaica gịnị bụ nsogbu anyị kedu ebe ịfụnanya jebele kedu ebe udo jebele kedu ebe ịfụnanya jebele ife dị njọ ji karịa banye onye lekwasị n'ọchịchị na Anambra steeti gbanye obodo ozuwo kebara ya ụwa maka na ịfụnanya dịrọzio ma udo dịrọzio ma eziokwu dịrọzio n'obodo Anambra egwu anaghị eme elekshọn nwoke na nwaanyị amawa posta n'ụzọ ọnwale mgbe mmadụ niile ga-achịsio biko na ụka ịchọba n'udo udo ka mma ka ịchọbazie n'udo maka na ebe ịfụnanya dị ebe ahụ ka udo na-adị udo wetara mmeri obodo elote bụ mgbe eji banye na demokrasi mgbe arọ asatọ Naijiria nwere demokrasi ejele m Imo steeti ofu onye chere ma mgbe arọ asatọ mgbe ejebe Abia steeti ofu onye chere ma mgbe arọ asatọ mgbe bata Enugu steeti ofu onye chere ma mgbe arọ asatọ mgbe bata Ebonyi steeti ofu onye chere ma mgbe arọ asatọ mgbe natazi Anambra n'ime arọ asatọ ahụ mmadụ ise echela Anambra ya awali mgbe mmadụ niile gachi gbado udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe afọ udo na-adị udo wetara mmeri obodo Emeka Morocco mụ na ndị egwu m jere be Peter Obi ka ịjụ anya ka ibe si aga na Anambra
Basimu gabo kirikiri Bulubulu Anambra Iva Moloka Kolova Anyi wekeli njamujaba Ayi sitelu noka Wegava Bulubulu Anambra Ayi buzo batana mak General Hospital noka Dova kedidi saga Basimu kene Peter Obi Mamela Mako Hospital Abulu University Teaching Hospital Kendi Obodo Anambra Akalu Peter Obi Anyị kwọle aka Anyị wee bata Government House Ndozi bulu ndozi Uno bulu uno Peter Obi mesiri Government House Obuni iwe di ishi adigo Anyị kwọle aka Anyị batazia na Anambra State Secretariat Uno kwulu uno Peter lụrụ n'ebe ahụ Ọ na-enye m aṅụrị oyibo Peter Obi Peter Okwute Anyị wee kelee njem wee bata na ABS Anambra Broadcasting Service wee jụọ ma kedu ka ibe si aga Basimu kene Peter Obi n'omeri ABS ọ bụrụ nọmba 1 Anyị kwọle aka wee jụọ ndị rata kedu ka ibe si aga Basimu kene Peter Obi na Peter merwe ma bụrụ ndị ngala esie Anyị kwọle aka Anyị erepụzi ọka wee jebe Mgbakwu College of Agriculture nke Peter Obi lụrụ n'ime Mgbakwu ọ na-enye m aṅụrị Anyị kwọle aka Anyị erepụ Mgbakwu jebe ahịa mere mụ ndị ahịa mere mụ na-enwe aṅụrị Basimu kene Peter Obi n'ọlụ ọma na site anakwụbaba ibitọgbari bata Mgbakwu Bancha bụ ezikolota akọlụ Peter Obi Anyị kwọle aka Anyị were ma ihe mere mụ bata Anambra East Local Government Anyị batali Muleri Bancha nọ na nwule Nigerian Hospital nke Peter Obi lụrụ n'ebe ahụ nọ na-enye m aṅụrị Anyị kwọle aka Anyị batazi Anambra West Anyị bata Mwezi Anam na Bancha na amani enu na ndị otu Peter Obi abatago na site Mwezi Anam wee jere mmịata n'ọbụzi ezipụta akọlụ Peter Obi Anyị kwọle aka mana ndị Anambra West bụrụ m egwu si m gwụlọ ọra n'ime onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi Anyị arapụ Anambra West wee jeje bata Ọnịsha ndị Ọnịsha nọ na-amụli si na ụzọ bala ime obodo niile dị n'ime Ọnịsha do na Peter Ekego wee kolota anyị ga-ele Ozozie Stadium nke Peter Obi lụrụ n'ime Ọnịsha Anyị kwọle aka gọọmenti lọji nke Peter lụrụ n'ime Ọnịsha ụlọ ọrụ maka stock exchange Bancha bụ akọlụ Peter Obi kedụzi maka George's Motors Bancha bụ akọlụ Peter Obi Anyị kwọle aka Peter Obi Peter Obi Peter Okwute Peter Obi Peter Obi Peter
Peter Obi Peter Obi Peter Okwute onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi Peter Obi melụ annex Anambra Integrated Development Strategy moto kwuru moto ma ndị na-agba ugwu Awụsa ma ndị na-agba Lagos ma ndị na-agba Anambra ma ndị na-agba Enugu akọlụ Peter Obi anyị kwọọla ya aka anyị ejeghị obodo dị n'iche n'iche anyị wee na-eketa akọlụ Peter Obi nwoke m bacha na-enye m aṅụrị Emeka Morocco na-aga m ekwu eziokwu for all sectors ma ụlọ ọgwụ ma ụlọ akwụkwọ okporo ụzọ dị mma akọlụ Peter Obi anyị kwọọla ya aka ọkwa ya bụ Peter Okwute ọ bụwalila Anambra aba mgbe bụ na anyị na-aza home for all mana tata na Anambra State was the light of the nation ya wetele mmeghe obodo onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi anyị jelili ilu ọ bụrụ ugwunyere obodo mgboze na Peter Obi gbalala ya bụ ugwu wee wanye ụzọ n'ime ndị ilu na-enwe anwụli anyị kwọọla ya aka anyị ga-ele Ozozi briji Peter Obi gbalụ n'ọgbọji anyị batala Orumba anyị abata ọgbọji anyị jesiri ejebezi Orumba site ọbụ bata ama ọkpala ezi ya abụla awala awala akọlụ Peter Obi anyị kwọọla ya aka Emeka Morocco elozokwene ọdọ briji ọdọriba briji nke Peter Obi gba n'oke ajali na Orumba n'oke ajali na ọbụ baja bụsi ire dị mma akọlụ Peter Obi anyị kwọọla ya aka mana ihe wetara ihe ndị a Peter Obi na-alụ udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ ka udo na-adị udo wetara mmeghe obodo ana m ekene ndị kọmishọnas na Peter Obi ga-alụ ọlụ maka na mmiri na-enyelu nche aka onye asịrị jide ka oji na na-eme ihe dị mma maka na eto ụlọ ego owebi n'oge gboo ụmụ Anambra ọ bụrụ n'oge egwu omume ka ihe Peter Obi ebe ọchịluwe mgbe arọ asatọ ka anyị ma na ife dị iche ọ ga-adị His Excellency Mr. Peter Obi, a man of integrity, a man of transparency, a man of distinction. Carry go. Udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ ka udo na-adị udo wetara mmeghe obodo
ama m n'oge ikedelu n'akwụkwọ nsọ onye Peter Okwute n'elu Okwute ka ga-alụkwasị nzukọ ndị Anambra. Anambra steeti ga-aga n'iru ma anyị kwadoro Peter Obi. Udo ka mma, udo ka mma, udo ka mma, udo ka mma. Ịfụnanya chọrọ udo, ebe ịfụnanya dị, ebe afọ udo na-adị. Udo wetara mmeri obodo. Ịjụ nwoke n'elu ụwa ọ sị na anya ji ọbọ n'aka, ịjụ nwaanyị n'elu ụwa ọ sị na anya ji ọbọ n'aka, ma ọ bụ mazi onye ji ya n'aka. Anyị lobe ọlọma Peter Obi lụrụ na Anambra na chi ga-eji ochi ga-abụ. Emeka Morocco n'ọnwala yiyo ma yo Peter Obi. Nwanne m Peter Obi jide ekwe ka iji na onye asịrị jide ka o ji nọ na-eme ihe dị mma, mana ana m ayọ gị site ụka wee bata Ọnịsha jọnshọn niile dị n'ụzọ site ụka wee jere bata Ọnịsha ka ọ bụ so ezigbo anyị site mkpọbata ukwuru na akụlụta dịrị Peter mekela anyị ebele lụọla anyị ụzọ. Peter Obi Peter Obi Peter Okwute, Peter Obi Peter Obi Peter Okwute, Peter Obi Peter Obi Peter Okwute. Ndị ọrụ oyibo niile bancha na-enwe anwụle na ba na-ana ụgwọ ọnwa n'oge n'oge. Ndị penshọnas niile bancha na-enwe anwụle na ba na-ana ụgwọ ọnwa n'oge n'oge. Ndị eze niile dị na Anambra steeti banye na bancha na-enwerele anwụle maka Peter Obi. Anyị kụọla ya aka. Ndị P-Man Anambra Performing Musicians Association of Nigeria Anambra chapter anyị ncha na-enwe aṅụli maka Peter Obi. Ibe ndị P-Man na-ekwu onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi. onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi. onye ọbụla ga-achị Anambra chekwa anya ka Peter Obi. Udo ka mma, udo ka mma, udo ka mma, udo ka mma. Ịfụnanya chọrọ udo, ebe ịfụnanya dị, ebe afọ udo na-adị. Udo wetara mmeri obodo. Chukwu ebele ka anyị na-ekpelu gị maka na ebe ịfụnanya dị, ebe afọ udo na-adị. Ụmụ Anambra steeti banye biko nụ ka anyị chọba n'udo. Ndị mkpi na-ekwe n'obodo Anambra anyị a, kedu ebe ịfụnanya jebele, kedu ebe udo jebele, kedu ebe ịfụnanya jebele, ibe dị njọ ji wee kalịa. Ibe niile na-eme ndọrọ ndọrọ eje n'ụjọ na n'ọbụ onye ga-achịlị. Ka anyị chọbagodo ịfụnanya maka na ibe emela agbọ bụ mgbasa, maka na agbọ niile dị n'obodo Anambra steeti na obodo si n'ọbụ ebe ahụ gaba ga-ebi, onye ga-etinye ọkpa n'ime.
ihe Peter Obi onye ọma Peter Obi eto onye bụrụ ebu ọgwụ ebi n'oge gboo obodo dị n'iche n'iche na Anambra steeti banye bancha ketesịrị oke n'ọchịchị udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị udo wetara mmeri obodo ka anyị rapụ tigbu ezogbue ka anyị rapụ tigbu ezogbue anyị kwụla oge onye n'azụ anyị na-ele ihe anya ome mma anyị kwale ya aka ome njọ anyị akọjọ ọnya obodo mụta ezigbo nwa basị na ọ dị ka aba na-adị mana amụta kala olili asị na ọ dị ka ndị ikwunye si na ọ dị ka ndị bebe mgbe yiro nna wee yiro nne oge ya n'ubi n'ọbịa udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị udo wetara mmeri obodo udo ka mma udo ka mma udo ka mma udo ka mma ịfụnanya chọrọ udo ebe ịfụnanya dị ebe ahụ udo ga-adị udo wetara mmeri obodo